Subscribe to our YouTube channel. Subscribe to our YouTube channel. Abiamozo. Nyamuna iwe muna kolora monyaka makalele vya nelebili. Wana muna vive na merebe yaka makana kunolumo. Mo ivanyi nalombo yaka yekane akunebele nyaka yenja tuololo nanke moka malanya. Oke diwani jiwunaka onye ka na-agụ na-egwu ka ma kalele babu nejimo ma ibe anyị na-alụ bụ mbụ onye ka ya ka nọ n'ibi anya ahụ oego na-agwara nye aka na-eti n'ama ma ụwa tujuo n'ama ahụ nwanne m onye mmadụ ebe lọrọ bụ ụzọ ndị ọnọkụ odogwu ahụ ọdụmọdụ n'ọkụ nwa mbọ mma ka amọji jelebia ahụ obodo ụwa tụwa n'ime ahụ sọndị ọnọka gbama egbebili ka mọ kalele gbabụ n'echi ahụ amalimuninego na-ebukwu ebu oyimọnọka odogwu Ijamba nọ na-egwu ebili sọndị ọnọka odogwu na egwugwu ka mọ kalele gbabụ n'echi oyiba mọbụlọ ka nne merebe na egwugwu alịpụta wọkwane Ijamba aliwalobia sọndị ọnọka gbama na egwugwu ka mọ kalele ịnụgo ọnọkọ nwanne kemgba odogwu amamụ na ego pulepu obodo beja gbagwuo mmemme ego na-ara mụlụ ịmago n'ebe ọpụlụ ọ dị n'ebe ahụ sọndị ọnọkọ nwanne eke ịgbamụ ka na-eje ite maka odogwu oyilimoni agbọma na egwugwu ka mụ kalele odogwu gwome sọndị ọnọkọ nwa gbọmma ịgbamụ ka na-akụwa akụ akaliwobo nwanne na sọndị ọnọkọ agbọma sọndị ọnọkọ jalibobo ọdụmọdụ ọnọkọ nwa gbọmma egbo odogwu na ịgba n'ụka ụwa na-eme mbụole nwanne m ọnọkọ agbọma egwugwu ka mụ kalele ị na-anụ ebile sọndị ọnọkọ nwa gbọmma na agwalịpụtago babu n'ọgwụ gị ọnọkọ agbọma egwugwu ka mụ kalele odogwu ọdụmọdụ ọnọkọ nwa gbọmma ka mbido dị ije mụ n'ọlụ gị Ijamba ebugolobia ma ibe nnakọ ka nnakọrọ n'ọkọ n'akụkọ ịma na sọndị nwanọkọ nwa gbọmma nwana n'ọnọkọ toga aka ose gbara akụ n'ụba gbogbo nwanne m na ego sọndị ego ole sọndị bịala igbogbo ọmịba n'iru anya dị na nwatakịrị sọndị ọnọkọ nwa gbọmma gụsị akwụkwọ obodo jole nwayọ nyiri n'oge anyị dị na nwa odogwube yiri sọndị ọnọkọ bụ ejebe nta ego sọndị ọnọkọ nọ n'obodo ndị ọcha gboo wee lụsie bụ ọbụ chụta kalakịa wee gba moto gbogbo na nwatakịrị obodo gbasịa nyiri ọnọkọ agbamodogwu gbara moto na nwa sọndị ọnọkọ nwa na eke mana ego pụrụ ugbo na bebabịa Ijamba bebulubia ọnọkọ agbama egwugwu ka mụ bịalị ka ngwọlụ sọndị ọnọkọ nwa gbọmma ọdemojeme ụwa Ijamba nọ n'egwu ebili oyilimoni agbọma egwugwu ka mụ malanya nwa egwu niile na amụzi amụ na anụ ọmụ n'ọlụ ịgba mụ nọ ka na-etoro ebe ịgba Ijamba ka na-akpọtụrụ ebe sọndị ọnọkọ agbọma egwugwu ka mụ kalele gbabụ nneji na sọndị ọnọkọ gbalị moto na nwa obodo balakụ yirizie ụwa mbabna oyilimoni agbọma egwugwu ka mụ kalele ị na-anụ egwu ebili na nna mụrụ sọndị gbala ego oyibo gboo mgbe anyị dị na nwa ụwa nọ n'ibe sọndị ọnọkọ agbọma na ego oyibo pụlụ n'ibu unu ọdụmọdụ ọnọkọ nwa gbọmma na papa ya gbala ego gboo ụwa Ijamba na-ekwuru ebe olugboko ji nwee lụta nọ na nna wee denye lọsa na na-elu na-enu obodo gba moto n'ọlụ ahụ mbe bulugbogbo sọndị ọnọkọ agbamọdụmọdụ n'eke mgbavọ mụlia n'avọ agaghị egwandị mmadụ ịva mali na ego pụrụ na bebe Ijamba na-akọ nwa akụkọ ọhụ
mbọ mmanya na anụ ọrụ mmanwụ Sunday Onoko ego ni pulepu na Sunday Onoko na ego bụ na pewe na pape ya kpalakwụ na ya mgbe bulugbo 504 dị ọkọnụ bụ ma pape ya na okolepe bulugbo ma ọlụgbo ka o ji nwee ego chee obodo Sunday bebe ụwa na-eme mbụole ọdụmọdụ Onoko ego rili na Sunday Onoko ị na-anụ akọ oyele ma ọ na-enwe Agbomma Ijamba ebugolo bata obodo sebe n'ụgwọgo oyibo dị na-akọ egwu ka mmụọ kalele mbebebe na nneke mgbawa mụrụ onye dịka Chikwu ọbụla nwaisi na-abịa ya ụwa ọnụ na-anụ akụkọ mọhụ nwanne m onye dịka Chikwu egwugwu ka mmụọ bịale maka odogwu Sunday Onoko Nwanneke nwanne onye dịka Chikwu ị na-anụ akụkọ mọhụ nwanne onye dịka balụvolugbo gbajilene nwayọ n'ụzọ gbogbo nwanne m dịka Nwanneke Agbakọneke ụwa na-eme mgbali oyibo na-eme nwanne m onye dịka Chikwu mụ na nwezu akwa ụta bụ ata ogbeyi onye dịka Chikwu obodo bebido gboo nwanne onye dịka balụvolugbo yere na-enwe obodo balụta ụlọ ọlụlụ nọ na nwatakịrị obodo go moto na nwa obodo gbagbasi anyị nri nye m ji ekwa ndị banyị na ego oyibo na-epu n'ebe ahụ onye ka na-akọla ebe m obodo nye ka je bịa tata maka odogwu oyilimoni Agbomma nye ka m bịala n'ọlụ ya Sunday Onoko nwa Agbomma agwa epuwa na bebe Ijamba ekweliwenye oyibo ji ikwotere ego oyibo na-epu n'ebe ahụ nwanne Chinedu akawo na egwu ka na-agwalele Ijamba nọ n'egwu akawo mmịbọ cheru na egwugwu ka mọkpụrụ wee gwụba kọmputa Nwanneke mgbawa akawo Nneke na egwu ka na-agwalele odogwu ị na-anụ agwa ebili nwanne m akawo Nneke mgbawa nwa eberekwa agwọ gbazene mbọbụ agụba kọmputa nwa Agbomma na anọ m n'ụgbọ akawo Nwanneke kọmputa Ijamba na aka akike ebili ọ ndị ego bịara n'ibebe pụọ gbazene mbọ ụwa tụọlịba nwanne m ya Nneka Nneke na ego pụrụ na mbebe maka onye nje bịa maka odogwu Sunday Onoko ego rili n'anya ga m ka na akọwara ebe Agbanneke mgbabọtụlọ nne Nneke na ahọ ma agbabọchili obodo odo karịsịa agbaghị ike nọrọ nọ melie ndị jeleje ahụ nwanne Onoko Agbomma Agbanneke mgbabọ na-alụ olugbo obodo na igo mmadụ abụwọra ya asịlị ma akwụsị Agbanneke mgbabọ dike mgba nwanne Onoko ị na-anụ ebili ego oyibo pụrụ ịpụ na bebe nye ka na-akọwa obodo nọ na-anụ akụkọ ebili Agbanneke mbọ chili eme odogwu ụgbọala mbọ na-ebido agbalụlụ na anị na bebe ọdịpapịa ji nwee bido te o ji bido obodo benyiri agbalụsụ na n'elu n'elu Nwanneke mgbabọ chili malụgbo ka gba na alụ rie nne ọgwanye ka oji alụ nọ obodo ọlụsịa ọja alụgbọ agbanwela ụsịa n'elu jizeli nwayọ obodo bebe Nwanneke mgbabọ bụ egobe moto woziba obodo go ụbọchị ukpochi ụzọ ụwa mbam na ya Nwanneke mgbabọ dogelile na ego oyibo na-epu n'ibunu ọdụmọdụ Onoko nwa Agbomma Ijamba ebugolo bata n'otegigbo Agbanneke mgbabọ bụ eme iwe ga-emebe redio Igbo babụzia n'anya ndị mmadụ bụ akwụsịzi isi ngọ na ego pụrụ na bebe ụgbam na-akọ maka odogwu Sunday Onoko odogwu ọkụ anyụ edumọdụ Onoko Agbomma Sunday Onoko nwere ọkụ anyụ nya ka na-akọwa ụwa Ijamba nọ n'egwu ebili agbochili eme Nwanneke mgbabọ odogwu agbalụla steeti na-enweli mume olugbo ka oje kalịsịa obodo bazụwa ya mboli agbanwe bido tụgharị ụkwụ izeli na-ebe ọpụ nwe kalịsịa Nwanneke mgbabọ na-asọ inele nyaka agba na-asọ na nsọ obodo gị ego agbajoghị ahụ nwere ọlụ nwego kamera mikpo edo n'ebe obi agbagolo kamera n'ojuri ahụ ojele nwayọ tụọrịba uche obodo ba tụọrịba moto Nwanneke mgbabọ n'ezi ajọ kasị Nwanneke mgbabọ bụ n'ezi anya ọ bụ na kamera atọwa ga-atọwa ogo Highland adị n'ụlọ
na ndị obodo bịara obodo gbaba moto Agbomma na-eke odogwu na mama nọ n'aka nwanne eke mgbabụ gosili mgbe o juru afọ ogolo ezuzu ude ya na ndị obodo bịa ọ bụrụ ife mbute nye ka ji gwa ndị banyere ego oyibo pụrụ ebu n'ebe ọ bụ nwanne eke mgbabụ chili eme nwanne so ndị odogwu ka mụ ka na-akọ obodo obe mmerụke nwanne eke mgbabụ odogwu ka gwagwuru egwu ka mụ ka mala ihe oyiba mọbụlụ ka na-akọ n'akọ obodo ibe mọbụlụ nkọ ọrụ obodo kwete oyi mụ karịsịa Onoko nwanne eke ọkụ anyụ eso ndị Onoko gbala ego mbute ọdụmọdụ Onoko nwa bụ mma odogwu na anụ ihe na-eti n'ebili akụ akarịwa n'ibu nnu onye ji nwe jelibịa so ndị Onoko gidigidi bọọlụ na ọkụ sọ ndị a na-anyụrụ anyụ babụ na-ejigo mmadụ ekwetechewo asịlị ahụziwo so ndị Onoko nwee jezie natalụse bangla dị iche ebutego mbute dịka sọ dị iche nwee butego rinne bata igo mmadụ ibe kwe obodo bazụalụba uche nwunye Sọnde bụ amụọlịa nwa eso ndị Onoko Agbomma oyelemone nwa Agbomma na nwunye mụlịa nwa na-abịa obodo m obeme onye na-akọnye aka mala anya nkiru ka mụọ nwa m ibe delu unu ogolo ezuzu bunye nwunye enye ka o bulu ọzọ ndị Onoko Agbomma ọdụmọdụ Onoko ọ ga-ala ụlụlọ Onoko nwa Igbo nwa Ijamba na aka akọ na ibe mebiri iwokweri Ijamba eduwalụbịa nwa ibe nna ebe ma mara ebe kwụdọlụ ma kwụsịrị ebe so ndị Onoko ego pụrụ epu ịgba m ka na-ejerebelu unu akụ ịpụọ n'ibu unu ọ egbu ka na-agwụlụ n'odogwu Onoko Agbomma bụ egwu ka chọrọ ka ngwụrụ Onoko odogwu ka ọgwe ka Sọnde kwe nọ na-eme odogwu Sọnde Onoko ọkụ anyụ egwu ka na-eti Onoko Agbomma ị na-anụ dịka ịrụ ụka anọ m n'ụgbọ egwu ka na-agwụla obodo m ị na-anụ ọnụ m Sọnde Onoko Agbomma ọdụmọdụ ji moto n'ọmụgwọ odogwu Sọnde Onoko gbalị fọmatik Igbo gboo ụwa bụ na Sọnde Onoko golile ezuzu na-abịa 350 ka odogwu ụwa na-atụọlị Onoko jere Lagos obodo lọtụ na mmebigo mmadụ ikwe Sọnde Onoko nwa Agbomma oyibe ka na-emela na mbara ma Sọnde Onoko tọrọ ọchịlọzụọ dị Igbo ru na ego odogwu nwanne eke ọchịlọzụọ ndị Igbo nọ Lagos karịsịa ahịa akọdịdị ka odogwu ji nwee karịsịa ndị mmadụ na-esi ọchịlọzụọ ngọ ọchịlọzụọ ndị Igbo ugwu Igbo ebi na Awụsa na Chibiachi nwanne eke mgba na-egbu Igbo oyim ọchịlọzụọ Igbo omenna nwa odogwu ọchịlọzụọ ndị Igbo ego bụ na bebe ibe na akọlọ obodo m nọ na anụ ọnụ maka Sọnde Onoko oyim odogwu iru anya n'ime eti egwu ka mmanwụ oyibe mụrụ n'aka na-akọ ọ bụ na asịrị ka na-asị olisechi m arọ bịa na agụ gbagote bịa ngwa ngwa n'odimiri bịa nụọ na-eja egwu nnebe ọdana m na anụwa ọnụ akwa m na-akụrụ ibe yọlụji oke m ka mme ndị m ilori mere bịa nso na achọrọ m ka nrụ ọrụ nwa ka nna agwa ka mmadụ ma ọ ya danya m ibe m niile na-akọrọ ebe gwụrụ n'ọnụ ya emerili agwa aka na-agwalụ Onoko Agbomma Sọnde Onoko nwanne eke odogwu odumodu ibe ka na-eme Sọnde Onoko nwa Agbomma dịka ịrụ ụka na nwa Ijamba nọ n'egwu Sọnde Onoko nwa Agbomma ị na-anụ ọnụ m nke tọrọ ọchịlị Igbo odogwu ọchịlọzụọ ndị Igbo ndị obodo mụ na ọchịlị kpalakụ na nwatakịrị odogwu bi Lagos lụ n'ọdịrị gbata okporo ọlụ ọnụnọ nke enye nwanne eke mgba bụ ọchịlọzụọ nna eke mgba bụ ọchịlị nya ji mechi na inwe mere mmụọ n'egwu na-agwa mmiri ọchịlọzụọ dụ na ego ọchịlọzụọ Igbo papa ji emeli ọngị mere ka ọkụ anị mụ na oyim ọchịlị anị ma gba nị nkata m nwanne eke mgba na ọkụ anị akwụsịgo oyim ọchịlị ka nna dobi ije ugbo mụ ka nna ba Sọnde Onoko ka anyị nwee mbịa ọdụmọdụ Onoko ọkụ anyụ Sọnde na egwu ka na-agwụ nwanne mmadụ eke agwụ Onoko Agbomma odogwu Sọnde nwanne eke nwanne mmadụ eke agwụ nwanne eke mmadụ eke agwụ na anụ ọnụ oyibe
na-agwa m igbo bili mmadụ ka kubini mpia kalịsịa odogwu Lagos lụta ụlọ odogwu mụ na eke mgbabara agwụ nọ n'aka na-agwa m igbo ibe na-ego pụrụ na mbere nwanne bụ ike chukwu aka ekpuchi ọnwa ike chu oyibe na-agwa m obodo m odogwu jere ike nya akpata ego riri nne odogwu ike chu na eke aka ekpuchi ọnwa na-agwa nwanne eke mkpa na ego pụrụ na bebe Sọnde ka njọlụ ka nkọlụ oyibe ji ịgwa ndị mmadụ ka ma ndị mmadụ unu na-esiri ebe nga esi Zọdị Onoko nwa Agbomma Sọnde nwanne eze bilo na-agwụ egwu ka nna agwụ ụwa tụọlịba oyibe mara ihe ka nne mmanụ na-eti egwu ka mmanwụ akụnụba ibe na-agwa ibe iru anyị na-eme Ijamba ka akwa Zọdị Onoko mee mụ ka akwa enugo Zọdị Onoko na iru anyị mere mmemme na mba iru anyị na-eme mụ ka nwa oyibe na-agwa Chioke mọnụla akwa nwa bịa onye nwere nwa n'ebe akele mma na-ekene ihe ka anyị na-alụ ọlụ ka na-alụlụ Onoko nwa gị odogwu iwu ndị dị na mmụta ma odogwu Zọdị Onoko kele nụ nwaanyị obodo m mmepe eje ndị ikwu nye oyibe oji ije m obodo mụ na nkeba pịa meli na odoli anya onye aka onye nwee varịkpọ na-eti ijele m ka nja ba mba oyibo ka mmala anyị rie nne na-eme ibe mụ na-agwarịba a na-eti egede ka egbu nwee ọnwa na-amụ nwee Ijamba egwu biri na-agwa oyibe na-agwa Sọnde odogwu Zọdị Onoko nwanne ka oyele mọnị nwa Agbomma oyilu na-enwere m eze eji ikili Zọdị Onoko mgbe obodo m Sọnde na-agba n'obodo ndị ọcha ndị obodo ọnya na-amara na Sọnde a na-agụ ọ pụta ha si na ọkụ na-enwu Sọnde bịa n'ụlọ ndị obodo m mmadụ na-ekere ọba oyibe ji egwa ndị obodo m na ọkụ Sọnde na-enwu oge ncha ọ bụ na Sọnde enyere obodo m na ọkụ ụkọ ndị ka na-enwu n'ibie onye ka nji egwu obodo m mali nwanne eke mgba eti ego ọkụ anyị onye ka nji egwu obodo m ụwa mali na ego pụrụ ịpụ n'ụlọle oyibe nji egwa m obodo m ego nleke mgba amakọlịkpa nkata na-agwụọla Igbo a na-eti egwu ka mmanwụ oyibe na-eme ka mmala anya oyirogwu Sọnde nwanne eke oyibe nji enyela ekene Zọdị Onoko si kene ibe m na-agwa ka nna akọrọ obodo ibe meleme Zọdị Onoko nwa Agbomma si kene madịra ibe gị n'otu wale m si bụ okeke nwadebe madịria odogwu bi n'otu oyibe na-agwa m Igbo mali otu ka madịria dị kalịa oyibe na-agwa madịria mali na otu niile dị n'ọba aka gị abịakwa ka sepụ n'azụ n'otu onye aka onye bụ ọga lọngada odimodo okeke nwadebe ịchaka mụ na-agwa ịchaka dị m n'aka lim oyibe na-agwa m Igbo mali ebugole m ododo m na-aranyite Zọdị Onoko nwa Agbomma ka na-agwa ibe ji kene ebi gị n'otu nwanne m madịra ebi gị n'otu nwanne mmadụ abụrụ ya anya na-agwa Igbo nwanne ka na-agwa obodo m oji egbe azụ okwu na-enweli m na-agwa nwanne Martin na nlọka na-eze oyibe ji ezele Onoko nlọkọ mali ndị mmadụ ka wa akwụsị esi asịrị na mma agbala eke mgba ochiri ya eme nwanne Onoko ndị ego bụrụ na bebe oyikilige mmadụ asị agụ ego na-agwa na nnụnụ niile ebedo ego n'osi oyibe anyị yewụlụ osi ayịbụlụ anyị bedogo obere na ọjị bere n'osi akịa onye aka na-agwa obodo m anya ntale na alụ nke modu ọka iwu Ijamba na-agwa n'ime akọrọ m obodo m akọ ego na-edili Onoko Agbomma na-atalị nke mụ na anọ m n'egwu ọdụmọdụ na-alụ oyi ma na-azalị na-alụ oyiru anyị ọdụmọdụ ibe ka na-emele Onoko Agbomma chọrọ m ka ntịele Onoko egwu ebili Zọdị Onoko nwa Agbomma mala ama ọjị nze na-adị dị iche na ama Zọdị Onoko na ọjị nze atụọlịgo na-agwa Onoko anyị ma etili ime ibe m egwu Zọdị Onoko nwa Agbomma nne-eti Zọdị Onoko timuke na ana m odogwu ana m nwa ọkasị nwa Izọba odogwu ana m bụ onye bịaligbo ana m ka ome anọ m n'ụgbọ m odogwu ezoro na ọlụ ụka na-alụta ana m ka ome nwa kasị odogwu anyị ma etili mma ibe m mmanwụ egwu ka na-agwụ ibe mala anya na-agwụọla anyị ma etili mma ibe m egwu
Sọndị Onoko nwa Agbomma kedu maka ọnwụ nwa Ijamba ego ji ọrụ odogwu nwale Sọndị nwa Ijamba nwale chi nọ nsa Ijamba odogwu adịndị pila nọ nsa nja odumodu n'imbia nọ nsa nja anọdị pila nọ nsa nja oyibe na-eme ka mmala nyọgala chi eze ọ na-anịbe ego oyibe na-agwa m obodo m onye ego ji ọrụ chi nọ nso oyibe na-ebe Sọndị na-eke ka nchọrọ ka nkọlụ ndị obodo maka ya ikolobịa zụ ụlọ mbọ ka anyị jelibịa anyị mara onye zuele mba anyị ọnya ọbenye aka nje agwọ ọnya ọbụ ka o mee ọmmelịgba aka anyị je eje orimili deme orimili bụ anụ ọnụ ịja mba egwu ịka ihe okwu egburu nke gbagote ịbịa anyị mechukwu na egwu ka mmanwụ mmapụla bụ nwere ndị ikeli oji nwee karịsịa na-agwa igbo ibe ka na-emela na mbara Sọndị Onoko nwa Agbomma kelele m ịwa anyị na-azụ odogwu odumodu na-adele nwa nwanyị azụ ọbụla na anụ ọnụ ịja mba egwu na-agwọla egwu na-agụrụ mma obodo m na mma Sọndị Onoko nwa Agbomma kedu maka nwa eze odogwu akwụba nwa eze gwụna a na-agbagwokoye nwa ibodogwu oyibe mụmala ihe ka na-eme na-agwọla enime ekele mma obodo m egwu Sọndị Onoko nwa Agbomma Ijamba abịago egwu anyị ma eti egwu arọmụ dịka ịrụ ka mamụ ka na kpọtụ Ijamba ọgwụ egwu na-agụrụ ebe egwu alụsị ibe m na-eme mbụ ka m na-emele ebe ajeji anyị ma etile m obodo m egwu Sọndị Onoko nwa Agbomma anyị ma akọlụ ndị obodo m aka ọhụ wale m Sọndị ibe ka m na-eme odumodu nwa Agbomma oyibe mara anyị Onoko Agbomma egwu ka na-agụrụ ndị ọdịle m na ama oyibe na-eme ka mara anya odumodu anụ m na-egwu na-agụrụ ebe Sọndị Onoko nwa Agbomma dịta ka mụ ka na-etele ndị obodo n'ọlụ m Sọndị Onoko na egwu ka na-edi Sọndị asị ime odogwu nọ n'Ijado oyibe na-eme ka mara anya asị meta ya mere Ijamba mmanwụ Sọndị asị ime dịrị nwa Ijamba mmanwụ nkwe Sọndị etigo nwa Ijamba mmanwụ Sọndị asị ime ezigbo ịmụ Sọndị na ime ka na-eme Sọndị asị ime kpọrọ nwa Ijamba ọzọ egozi na agwa na ọ dị na be m nkwe mbịa n'ibe mgborikwo ntị na Sọndị asị ime odogwu nọ n'Ijado ahịa nwa ka Sọndị na-azụ Biafra market odogwu nọ n'ahịa na-akwọrọ ebe ọ bụ ka ọ na-ete Ijamba mmanwụ ọngụ ụlọ ezu mmepe mbịa odogwu achela agwa ajenye Ijamba jebe nkwe kwọntịtị ka mụkpana oyibe na-agwa m n'igwu odogwu asị mi na egwu ka na-agwụ asị mi na ụwa dị n'aka Chukwu kelele m mma ma ụwa dị n'aka ma mụ ụwa dị n'aka Chukwu ezigbo nwa anya bụ ụlọ odogwu ka ekele mma igwu mmepe n'ụta na-agwụọla ego Ijamba etie gị egwu mmanwụ oyibe mụmala anya ka na-eme ma ma ọ dị n'aka Chukwu ma m iji ọkpụ abụ aka Chukwu nwunye Sọndị ibe ka na-eme oyibe na-agwa m obodo m agwụchaghị n'obi eze ka ịbụ abụ Ijamba egwu anyị ma etele m obodo m egwu oyibe mala anya ka na-eme kedu maka ejike oyibe mụmala ka na-eme odugwu anyị ma eti egwu ka mmanwụ oyibe mụmala anya ka na-eme wọbada egwu eji ike nke nwanne makọ makọ ọma ya ndị nze ka eji ike na-ele obiele nwa Ijamba na nkịtị oyibe na-agwa m ụbọrọ m waịnị ka eji ike na-azụ ọbịa na ibe eji ike na-eje obula kpati waịnị onye bili onye akụ na-ekwe Ijamba na onye nze na-aṅụ mmanya ndị ọzọ na-akwụọla Ijamba na-eti egwu ọrụ ọnya na-akwụọla ụjọ mmelebe aka anyị na-ete ibe na-eme odogwu Sọndị Onoko nwa Agbomma odogwu anyị si ike na-eso ndụ ụnọ nwamba ikeli ibe ka na-eme Sọndị ikeli ya onye bụ ka anyị na-agụrụ obodo m oyibe na-agwa ihe eli ọba malina na-emetili m obodo m egwu egwu mmụmala anya ka na-alụ ụwa na-atụ ọlụ uche Ijamba tụọlịba egwu na egwu na-abịa ibe na-agwa omume ọdụmọdụ Sọndị nwa Agbomma ihe eli ọba ibe ka na-eme Sọndị ikeli mala amalị na ibe na mmalị ka ya abụrịlị oyibe Chinekele onye ka ọ ya eme onye m Sọndị ibe Chikele ga-eke ya abụrịlị oyibe na-agwa m obodo m iji ụwa atụọlịsịa m obodo ụwa ka luo n'isi oyibe na-agwa m igwu obodo m na-azụsi ahụ azụọ ngwọ ọhụdị eji azụ ya obodo m ewukọta m ebe ya ebi egwugwo onye aka eji emenu Chiwọma Olise ejiwo na obodo na walọjị taa
ọra chikala chianamụ na-akwala ọjị beketa ahụ ọdịsakele mgba namụ obodo m chikala namụ na ala ọjị keta ka anyị na-eme ibe nna yo obodo m ibegala namụ nyela namụ nye ibe nna yo ndị obodo m ana m akọlụ ndị obodo m nye onye makwa m obodo nna m ọjị waisa etinye ego n'isi onye ka ndị agwa obodo m ana m akọlụ ndị obodo m akọ wala ibe nna agwa m igbo obodo m na-akụzi ụmụ na ụta bata na mbebe Sunday Onoko na nwanne ya sali aza nwanne m Sunday Onoko nwa Agbomma ogolo ụmụ otu bunye nwanne ya maka echichi nwanne ihe echila ọzọ odogwu onye dịka chila ọzọ obodo m ibe na ochili na obodo m bụ na-akụzi ụmụ na ụta bata onye ka na-akpọ enyi nwa otobulilu ya bụ onye dịka chukwu onye aka ọzali na obodo m nwanne golo ụmụ otu bunye nwanne ya ibe na-agwa m obodo m ka nwanne mmadụ m obodo m mmadụ na-ego pụlipụ na ibebe ndị na-eke mba bụ ọbatụ n'obodo m moto agbachie ilu ibe na-agwa ndị mbụ ka mmebe nnebe Onoko na ibe ka na-arụrebe Ijamba oti egwu ka nne jonu dị ka ji n'aka ibe na-agwa m obodo m nzapụ debebe onye ka nje agba nza n'ube onye ka na-emere ebe mbụ na-eme Sunday Onoko Agbomma ịgba mụ na mma ibe m ka na-etigba na-etili ndị obodo m Sunday Onoko ezoye m kedu mma ka obi wuli ibe na-eme ka ịkpala anya na-etili m ibe m ibu amara m ebe ma ahụ enwe chijere na-agwa igbo egwu ka na-agụrụ n'ibe m egwu ka mala anya obodo m onye aka na-akọrọ ndị be anyị na-akọ ibe na-eme ka mala anya nwamabatu odogbo keju owobasi la batu wemiki nwamabatu dọba odogwu anyị na-etuwe n'egwu ka mmanwụ Sunday na-eke mgba odogwu nye aka anyị wee bịa egwu ibe mala anya ka na-eme nwamụ agwala n'ugwu oyimụ ọbagalazi izoyimụ Sunday Onoko ka anyị wee bọta na-atụọlị anyị na-etuwe n'egwu nchọrọ ka nlụọ Sunday Onoko nwa Agbomma odumodu Bangladesh odogwu ike na Bangladesh isi m kene nwanne ibeze ji ụwa ka enwe ibe lule anugwu ọba gazi ụwa adịgo mma wala onye ekwere ụwa tụọ ụwa ebuo m eze ụwa na-eti mara ọdemedeme ịchaka mma arọ ọbịa na-agụ dị mmanwụ n'isi ibe na-agwa m igbo agbalịlaba ochi ọgwọ bụlogwu mmanwụ na ibe na-eme mbụ ka mala anya ibe na-agwa m obodo mali mmanwụ ke n'igwe na-eke rọbụ ma ncha onye aka na-etili obodo m n'egwu na-akwụrụ Sunday Onoko nwa Agbomma egwu ka nka na-etili m ibe m nwee Ijamba egwu anyị ma etili m ibe m egwu Sunday Onoko nwa Agbomma egwu ka na-etili m ibe babụ n'echi gbatịlịta n'ụbọrọ ya mụnwa onye aka mbịalị ka ngwụlụ Onoko yimụ ịgbana ịmụ tili lani ọnwa gbogbo onye aka na-agwụlụ Onoko nke nye ịgbanwa m ọgwụlụ ọchịla ọzụ ogbo obodo m onye aka dị na-agwụlụ Onoko odogwu Sunday Onoko ọgwụ ya ịgba mma ịgba na-etili m ibe mụ ịgba mụtili ebe anyị okeju odogwu ebe anyị mgbu ka nwebi egwu ụmụ ọgwụlụ ebe anyị okeju odogwu nye aka na-agwụlụ gị oyimụ mali egwu ụmụ na-agwụlụ obodo m egwu ngwụlụ ekene nke m aka ji igwe ekene nke m egwu ngwụlụ aka ji igwe odogwu egwu ụmụ ọgwụlụ ekene odogwu nwa m agwala ụdejekwe ekene aka ji igwe ekene nke m onye ji igwu ka ewu na-eso n'azụ afọ miliọnụ ka odogwu tere mmanwụ n'ihe Ijamba na-agwa aka ji igwe ekene nke m odogwu mere m eze ekene nke m egwu ọ bụ na-etili m ibe m na-agwara ebe nye aka ntị lalati nwambọ igwe alati nwambọ odogwu ibe dị mma gwara ibe m igwe alati nwambọ ibe na-agwa m obodo m egwu ntị lalati wee onye aka na-agụrụ ibe m onyinye ka na-enye ibe m egwu ngwụrụ nwa gwara odogwu ibe ngwụrụ gazi oyimụ n'egwu egwu mmụgwụrụ wuli nwa jụọ onye aka na-agụrụ n'oke gị na-agwa anyị mee ka oke n'aka n'aka ibe na-agwa m mali ibe anyị gwara ndị obodo m odogwu na ọgụrụ oge mbịa ịrụ ọrụ na-agwa anyị anyị ma akọ ibe mmala anya egwu bụ na-agwụ obodo m fọma Antoni ọfọmako Antoni ọnọra ji dọwọ Ijamba na-eti egwu na-agụrụ m ibe m nwape egwu ọ bụ ngwụlụ igwe bike odogwu ịgba na-agba n'anyanwụ odumodu na Thailand ka ngwụlụ egwu ọgwụ egwu ngwụlụ Brazil odogwu nwa m Udeze na Thailand odogwu
na-agụrụ ebe nya ka na-akwụ obodo m nya ka m gwụrụ nwa uche odogwu ụgbọ gwụrụ nwa m uche odogwu elile eke ego ka m gwụrụ egwu obodo egwu na-agụrụ ndị obodo m nya ka m gwụrụ keli ọfọm odogwu ọfọm akeli nwa igwe odogwu obodo na-atọ oke na anụ ọnụ Ijamba egwu ọnya nya ka na-agụrụ obodo na mma ọnya ka m gwụrụ akpụ iyi odogwu nwa mmịata obodo eze ka m gwụrụ ogwe n'ebe Sọnde Onoko bụ mma ibe mmụma na ntụ iche ọ dere gị iche mere na-ekere ise na-agwa mpaka bụ ụlọ ọzụ na-arụ abọrụrụ ya na-agwa Igbo ọlụlọ ngwa nwa bịa wute nwa echime anịma ya ọgị ya ka wa kweta n'ebe ọlụlakwa nwa bịa bụ onye nwere nwa odogwu Sọnde Onoko na-ekwuru n'ekwugbo odogwu amịma abụkwa n'ihe ọ bụ na nlọ Sọnde Onoko bụ fọm bịa ka nje ka ntele mmadụ egwu Sọnde Onoko na nlọ ya na nlọ nje ọ dị nje mee obodo mụ na onye chiti m sị m nzie nye ozi nzie eziọma ka mbụ bịa obodo mụ oyibe na Sọnde Onoko bụ ọma ka mbụ anya alege mbele. Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.